Igbo ụtụtụ ọma nụ. Ama m na n'ụtụtụ taa onye niile na-eche ka anyị bata n'ọgba ka unu n'ihe ndị isi bido TV ji bịa nke anyị ji bịa taa ịchịkịta nke a na-akpọ ọchị. Imeme ndị ọ ga-awụ ha si ịchị ọchị ike na-awa ha ịchị ọchị nke ụbọchị taa. Ị gaghị echedo ị ga-eji achị ọchị maka onye ọbịa enwe n'ụlọ ga-akpakọta gị ọchị gị si hee ka ebe chịkpọta onye nke a na-eme ihe ọchị. Ama m na ezinụlọ unu dị mma, unu hikwe n'ụra ọfụma. Anyị na-ekelekwa ọbasi na anyị hụ ụbọchị taa eme ndị laba n'abalị ahụ ha ụtụtụ taa. Lekwa anyị niile anyị dị mma na ya, ma ndị mi na ha ga-edu unu n'ụbọchị taa ahụ dịkwa ha, dịkwa unu nwa nwere efe nọdị na-eche na-ele anyị n'ụtụtụ taa. Ọ ga-adịrị unu mma, dịrị ezinụlọ unu mma, dịkwa ndị isi mbido TV mma, ma ndị ọbịa dị iche iche anyị na-akpọta. Anyị nọkwa na isi mbido TV ebe ihe niile na-eme, ihe na-eweta obi aṅụrị. Ụtụtụ ọma nọ, ahụ m bụ Na-Ebi. Tupu m na-aga n'ihu akọwa ihe dị iche iche na-eme ihe ọchị anyị ji bịa taa, ka m gaa n'ụlọ ka onye ndu mụ na ga-edu unu taa ka o kelekwa unu. Nneọma ọfụmanụ. Igbo ndị ọma na-ege ntị, Chukwu gọzie unu. Anyị abịago n'ụtụ a otu anyị si abịa ka anyị na unu nọrọ ya. Ekene dịrị Chukwu na anyị pụta n'ụtụtụ taa, enweghị ihe mere anyị maka ụfọdụ ndị mmadụ laba ụra ha etete ha, bata anyị na ebe a na-ekele unu. Igbo ndị ọma, anyị na-ekele unu. Ekene dịrị Chukwu na anyị niile ezukọkwana n'ụbọchị taa na ọbọlachi. Afa mbụ Ọbịageri Ụwakwe. Isiokwu anyị ji bịa n'ụtụtụ a ihe gbasara ndụ ndị ama ama na-ebi. Unu ma ndị a na-akpọ ndị ama ama na bekee a na-akpọ ya life of a celebrity, bụ ndị a na-ana ahụ ha, ndị a na-ahụ ihe niile bụ ọwụ isiokwu anyị ji bịa. Gakwana mụta ofu onye ama ama ka anyị na-ekwu leba anya otu ha si ebi ndụ ha na otu ha si eme ihe na-ewebata ha ego n'ezinụlọ ha. Tupu anyị na-aga n'ihu, eme ofu ajụjụ m nwere ịjụ onye ga-azatanwu ajụjụ ahụ zitere anyị ozi na nta akụkọ anyị n'isi mbido TV. Ana m ajụ, kedu ihe a na-akpọ kichin n'okwu Igbo? Onye ma ya jite ozi ka m gazie ka ịhụ onye ama ama anyị kpọbatara. Olowu nze n'ọzọ, obiọma akpagbuola m. Olowu nke nta ka olowu nke ukwu. Isi ya na-ebu eziokwu. Isi ya na-ebu. Ọ na-ebu. Just dey very careful. Nze n'ọzọ nnọọ n'isi mbido TV. Cha Igbo kwan. Igbo kwan. Ya. Igbo mma mmanụ. Ya. Cha kwezuedo. Olowu one. All my name, all the name again. Name another one. Olowu of isi mbido. That one hit him na my. Ogi nwe ụbọchị taa. Ogi wee egwu eji. Ogi ka na-ekwu okwu ya. Jiji ọnụ nkọwa Igbo dị mma. Onye iwe Olowu one of isi mbido. Ndewonu. No. Ndewonu. Aha m bụ Mbata Duzie Emmanuel, aka Dizzy Mbata, all my stage name. Name nji na-eme my music, entertainment, whatever, all name ndị public mass. So I'm an entertainer. Na-eme music, na-eme comedy, na-eme skits, modeling, and anything ga-eme mmadụ na-eche ọchị ọ ihe mmemme. That is my work. Ọ dị mma. Ọ dị gị n'ihu ebe niile, dị gị n'ahụ. Ọ dị mma. No. So unu ga na-agbara m na this episode, na this segment, maka Igbo m dịkwa very risky. Igbo m ga-adị. Ama that people nọ na yard na-asị onye Igbo ka ọ gịnị? Igbo ya na-echeke. Oh my fault. Ịma that a na-asị
my mama say I be Igbo. Kembo, I found out that Iji I aka was gị Igbo. chọpụta na iwe Oh, Igbo. man, Jiraka m chop. Just name, mom, you just find out. Make my findings. So that is my own. So the woman that Igbo, they were very shaky. Because oh my fault. Nne na-agwa gị na iwe onye Igbo. Now I made my research. Iji aka m chọpụta na iwe onye Igbo. Aka mara mma ka m ji chọọ. Ọ na nne gị ka ị chọpụtara na ya ọ bụghị na nne gị ka ị chọpụtara na iwe onye Igbo. Nna mgbe ị chọpụtakwara na iwe onye Igbo, onye ebe ka iwezi? Onye Imo State, Ikeduru local government, ụzọ agba. It's my father's side. My mom is from Mbise. Ibu na onye Mbaise ka onye Ụzọ agba. onye ga. Ọ bụ ha o si ebe a si ebe a. O si m si ebe a, silebe agalebe. Isi ebe a isi ebe a. Gafta n'ụzọ gaba ebe a. Oh yeah. Isi dị aha abụọ Ma abụọ. nwanne mmadụ nọ n'isi mbido TV. Biko gwatụna ele ihe ya na-akpọ onye ama ama. Onye ama ama bụ onye were role model, or who just somebody that everybody magi. So you are a role model to a lot of people, you know. Onye the very industrious. Like he made a lot of things. The Jimegi as onye ama ama. Oga entertainment. We can make entertainment. We can make music. We can make comedy. So onye ama ama with those individuals made this entertainment, so they are standing out. You understand? Yes, so all those people I really may celebrate. I may celebrate those type of people. Ndị anyị na ha na-asị onye abatala ọ dị mma mbata. Amata ka ịkọtara anyị obere gbasara ụlọ akwụkwọ gị. Otishi gadebe na otishi jedebe ịkụwata maka Igbo niile ga-achọ ịma ụdị ihe ị na-eme. Onye eri akwụkwọ ị ga. Ka m gwa unu, aha m, like I said, Mbata Dozie Emmanuel. Mam na mpam ano, they're still alive, and so I got into. So New City Nursery and Primary School, and my secondary school, na Immaculate Heart Senior Comprehensive High School, and the school they were very tough for me. But I'm happy, very happy that that type of school, because the school only my opportunity a lot of things, because the school were a lot of struggles, you know. I made a school that that school who the best, but out of that environment, the environment I'll do the best, but he make that opportunity become somebody. So all Immaculate Senior Heart Comprehensive High School, born at that school, be at the University of Ibadan. All that place can read my course of Performing Arts, School of Performing Arts, and then graduate here from UI with a first class offer minus some other classes. Ụlọ akwụkwọ ị na-agba aha ọ nọ n'ala Igbo anyị ka ọ n'obodo a ka ọ nọ. All Ibadan, all nọ na Ibadan. Ma ụlọ akwụkwọ nke nta ma nke mahadum ọ n'obodo a. Nke nta bụ gịnị? Nke nta bụ onye ndị oyibo na-akpọ secondary school na primary school. Secondary school ma ọ nọ na Lagos, all Lagos, all Maryland. And university, gịnị ka na-akpọ that one? Mahadum. Ọ nọ na Ibadan. BCG first class upper. Then be a lady, a lecturer be a lady results, be a me minus. Or minus get some class. Oba juru ya anya. Minus wepo. Just wepo some classes. So just none are two. So all the kacha ndị niile gị na ha go akwụkwọ. But all that this one with the best. Okay. Since all your mama can you this thing. So we just say ọ dị mma. Busy mbata. Ma ele otu ezinụlọ gị dịkwa no a ga-akpọ nna or papa ka nakwa bobo. Oh, yeah, papa. Oh, my outfit. Oh, chief. Obo maka outfit o. Obo maka otu nkwado gị. Oh, maka papa. You get video from the outfit. Me and the outfit. As only okay, bobo those ones you know na alube no wine. Na alube wine. Alube wine. No. Alugom wine. Bless you. Alugom wine. Mutakwuo. No, we are not the spirits. That's here. You know, Chineke na my son. Yeah, all told. Hey.
so m ga-save gị from all the stress. Just nye gị something. Ọlụ bụ alụ beta ọ na-afụ ya na Ọ spirit. na-afụ ya na spirit. Mbata ọ dị mma. Biko Olowu, a na-achọ ka ị gwata anyị ka otu isi bido. M started this music entertainment as general. M bido na gịnị ka ị kpọrọ secondary school. Ụlọ Akwụkwọ kenta. So mgbe m nọ na secondary school, bido for my classmates. They say ask that ị chọrọ ibido anything, you know, you chọrọ ibido anything, you can just start here from your Ụlọ akwụkwọ. So m bido for my table, for my classmates, ndị na-agụ music. Ndị enyi gị ga-eji ọchị, this boy is trying. So the first place m bido this entertainment. Ya ụmụ enwe ike mee your friend entertain. Ọ ga-agwa gị the next step to take. So m just na-eji that medium. So m were the thing very serious mgbe m nọ na university, gịnị ka ị kpọrọ university? Mahadum. So mgbe m nọ na mahadum, Mahadum a na-atọ ya mgbe nọ na mahadum. Ịlakiri aha ya. Mahadum. Ama m na aha na-atọ ya ụtọ. Mahadum. Jidegodo okwu na-ekwu dị mma. Anyị ga-aga n'obere ezumike. Anyị lụbata, ama m na onye niile ntị ya nọ ka ha nụ gbasara mbata. Unu ga-anụ ihe dị iche iche gbasara onye a na-emegheri maka ndị Igbo onye na-eme ihe ọchị mere ha na-achọtasị onye awụ onye nzuzu. Ọ bụ onye nzuzu, ọ bụ onye nzuzu mmanya.